Igbo ndị ọma Chineke nna kelechi ọma abịakwa m ọzọ ka nsị abịa n'ụbọchị nketa biko ebe na nene na masị na adịla onye ọbụla biko gbasapụ obi gị gbasapụ aka gị ma wutinyekwa obi gị ọcha maka nwanne nwoke bụ Brachimez ọsọ idobe obi gị ọcha fụ mmadụ ibe gị na n'ala eze bụkwa na nke gị na nara adaeze anaghị ede alaeze n'iru. So biko achọrọ m kwuo na video nna nwoke bụ ije ụwa according to him. Asị m gị according to him and according to onye omenala bụ ụzọ eziokwu. Ha na-abụ nwee small dialogue na this video mana achọrọ m ka ị gbasapụ obi gị mepee anya gị gụchaa ntị gị ọfụma na anya bụ video ka ị nabata anya bụ video n'ime mmụọ gị ma gịnị na eziokwu gị. Ị na-enechazi ihe amanụ mgbe ndị a bido tụba asị na mgbe ha kwubele eziokwu iwelezi aka gị kpọọ result maka mụnwa always stand on the path of good and righteousness and being truthful to myself. What these people are creating and speaking against Christianity and church abụrụ ihe kwesịrị ịbụ. Agwa m ha sị ha na ịchọrọ ibido ihe a na ọ bụrụ sọ Christians bụ ndị Igbo bụrụ sọsọ ndị Igbo bụ Christians nọ na Nigeria. Christians ndị nọ n'Igbo bụ Yoruba ya achọkwa na ndị ahụ ghọrọ Yoruba ya achọkwa na ndị ọcha ghọrọ ndị Hausa because ịgbago n'ugwu Hausa ibigo m n'ugwu Hausa just alone nọ has over 16 languages in between them and Hausa bụ their general language ha communicate. That over 16 languages are within them. Most of them inside that 16 languages are enwe ndị Christian among them nwekwa ndị bụ Muslim among them maka Jos is never a Muslim state. Plateau state is not a Muslim state. Mgbe go up places like Lantan, Panshin, Bokos, Angle D, Rokuba. Mago you na go to those places man those guys with their own language onye ana-asụ onye ana-ana ihe ọ na-eso. Which means ọ bụ na Chineke nna kele anyị bụ ndị Igbo na-aba na anyị ka igbusisi gị onwe anyị mana Igbo bụ Igbo onye Igbo no London swa Igbo onye Igbo no Imo steeti anụ ya onye Igbo na Abia steeti anụ ya Ebonyi steeti anụ ya so adịghị na-ebu ofu. Ịchọ ibido ihe amakwa na there are millions of Igbo people bụ Christian bụ Muslim kezi ihe ya agwa ụdị ndị nke ahụ. How will you convince them? Maka wepụ na aka anụ na aka anụ wepụ na aka anụ na ofe ọnụ na akwado iti ya aka na ya maka ihe mmadụ na amalụ karịrị ya ihe mmadụ na amalụ gịnị karịrị ya n'ime omenala ahụ a na-eme mgbe gboo ahụ o nwekwa ndị ji ya akpa alụ nwe ndị ji ya eme eziokwu. That's why mgbe gboo ji nwee the level of gịnị ha na-akpọ banishment. Onye nweta na oji nke ya eme alụ na oji nke ya akpa alụ n'ana obodo mee gịnị abanish ya from the village na ezinụlọ ya. So biko nụ ya akakwa ọha m nọ mana biko na video ka unu nụ ihe dị manụ kwude na-ekezie ije ụwa ntị ka ịnụ ka o si na-analyze video nke ya na-anachiata azụ ọzọ ndị bai. Ọha na eze ndị Igbo ndewonu ọkwa ije ụwa ebiko m ga-like ka iwọcha video a one of ndị omenala n'ụzọ wasị pụta kwuo. I will analyze it the way you understand it. In your anointing oil, you know my almanac, you sticker, holy water to go and fight my enemies. In the name of them, in the name of you fasting and prayer. Manage the police, I know some kegok. In the name of the enemy, police kid and so on. No one is a man. Obon and new adon and only assassin and no adukun. Also, Namanaki. O nwere video na-eseclate mgbe emecha Mathias arrest. Fu ebe ekwuru mbaka sị na I atụkwa handcuff. Ugo be careful about what you say ada ama na some of them nọ na sel. Aghọtacha m ihe ọ na-ekwu ya mana ọ bụ na ihe ọ na-ekwu ya bụ na ọ na-eti ndị mmadụ na sel ndị kwutọrọ ya. This is the very man castigated a sitting president from good luck to bad luck. Si na Chineke kpọtara Buhari. This is the very man castigated a sitting governor. O nwere ihe mere they tolerated him. But now he cannot tolerate people na castigate him. This is Christianity for you that preaches turning the other cheek and forgiveness. This is where we are, but there's no problem. Obori abi henjiri biaba onwere ihe nji made this video. This is not the first time I made this video. Onwebugo video nwere kwa na enweghị ike, there's no power. Ya ndị niile na-amacha na-eme ekpere na-eme miracle na arrange miracle na-ege asị na exploit people. Enwere ike tenkobo to do anything. Obona fa nwere ike agaghị resort to secular power. If you have a spiritual power, go and read 2 Kings chapter 2 verse 23. Elisha onye isi nkwọcha ụmụazị na-akparị Elisha na ọkwara isi gbọsị abụọ m ụnụ n'afa nke Chineke anụ ọhịa si n'ime ọhịa pụtatara isi ụmụazị ya
I can about power, spiritual power. In other words, here I can about Bible. Obo no has no can use the same power when they deal with anyone about the police. Ihe m jiri mebe vidiyo bụ ka ihe onye ọbụla bụ onye Igbo na-eme ekpere ndị Igbo na-abịa na nke gị ebe ọbụla ị nọ ka ihe ọnụ biko mebụ pastọ mebụ fada biko unu edisive na ndị Igbo unu emezina ndị mmadụ exploit unu anyị povalishes na people unu agwazina ndị mmadụ na Jizọs na Chukwu ga-emere ha ihe ha tosiri imere onwe ha ihe ha sọpozuru imere onwe ha unu agwazina na Jizọs na Chukwu ga-emere ha ife other countries wetela anyị Christianity ji aka ha emere onwe ha. You are making them lazy. You are giving them 100 days fasting and prayer. At the end of the day, nothing happens. Nothing really happens. They may feel satisfied in how many, but stop deceiving them. Now, currently Nigeria is the second most prayerful country in the whole world. Second most prayerful country in the whole world. Let me shock you. China, so now the least prayerful country. Nigeria scored 95% to be second. Afghanistan, but number 1. China scored 1%. UK, United Kingdom, even the buying na agbaje atondo 6% can be. We no nu can be that may see to an see that is when they are working. We no another thing is this. And we're about 500 million thieves. Yeah, people they put on a chukode. After 200 million from China. The shocking thing is that this China use and the pastor use everything I use na Igbo but na China ka say we name can produce those things. Obune nwere ihe dike ni when that ga no ihu oche. E ma bata that all. Because go near ihu oche because they are the people through their invention are solving human problems. This is solving human problems. 300 months, 300 event. They are making this life a better place. They are making this world a better place. That is what God wants. About laziness. Problem. When God has given you the intelligence and the knowledge, it is sufficient for you to deal with your problems. One in our choporon for Aganunuka. Man, over in the outside, over at the same China, I gave rules on you go when you go what they explore surgical procedure. One may make operation for it, then the guy feel assisted conception. I get Jenna from one, Jenna over where I will put a Jenna lab with a span work if it lies there. Would you take one from one on the grow, develop one and one? These are the people doing research to solve your problem. Of working with Obalomo. If you get a mango, make a time on my told you, Silgo, or your cocoa, see your cake or whatever you take a chai, because I do a mango. I do have for there were another one chocolate mango, they put nine. I told me a mango that day. I told me a mango. The father kept quiet because the father knew he has the intelligence and the knowledge to get that mango if he wants. Or why get it? And then I told me a mango. I told me a mango, I told me a mango. And then yeah. That is exactly what we are doing in Africa. I'll wait for the video. From the beginning, also that Nebuko Obi, near the olive oil, near sticker, near million so, come and fight here, his enemy. Then why Nebuko Obi, she will use the police when I fight his own enemy? Let me answer you this question. Number 1, Nebuko Obi and Yagi olive oil. Nyagi water million so nyagi sticker see you fight here your enemy. Egabo Zion from the beginning you have not been to Zion. It just not no when I made video to pull down this young man who evangelist Ebuka Obi. Number 2, I am a Christian and we believe in Bible. And when I be broke we see the Elisha umazina akpari asi no nwere isi mkpocha o we megene o we na kenu we gwa Jehovah na obere akpori oku. Ya make anu of you yes. Now, we don't know power. Not can make the same thing Elisha man. Yes, in that the same Bible. But David Burugoloyati. David asked Chukwu Nagi Sineni what you put or catapult. David did it physically. And when a Bible ebe analog physically. Judas be Jesus. What to Jesus aka? Gini me Peter were mma. Not spiritual, you can't physically. When I'm making court 1 year hunter, Jesus will say, I will go mighty, you know, or see how to avoid them. So can't physical. Now, can you take an example? Apostle Chibuzo, these 2 happy boy or her pochaha, Harobo Doibo, Bido Kotabia. What did he do? Apostle Chibuzo did not send police or send the army
Apostle Chibuzo prayed and cursed those children. Immediately Lord cursed those children. What happened? Those children were a problem. And they getting married at the port. So about everything, it's not everything was spiritual. And one part was spiritual, one part was physical. Do you know a lot of people who go be ndị na-enwecha issue, ndị na-achụ ya na-enwe issue, or ndị ekpere na-achụ ya in spiritual nwere issue, ọbịa gwawa gị anụ, ọ ndị abịa gwawa gị anụ. Yeah, secondly, my brother, you talk about Mbaka. It's na mgbe good luck na-achị, na Mbaka castigate a good luck, a sitting governor, a sitting president, or a sitting governor. Now let me put it this way. Mbaka did not castigate any sitting governor, but on a waha yojo haneme. It was that Mbaka has good luck or bad luck to Nigeria. Yes, I can prove it to you. Good luck is the step or down from the seat is because the chok shed their blood. Innocent blood, the chok shed their blood. All that good luck, which you hold other power. Now this mess I know. I can know that this mess I know today. Now, good luck is the chok shed their blood. That's what you submit your power to Buhari. But Buhari take the seat, I shed her blood. That the same blood, good luck seat, I talk shed there. That the same blood does on our mark I shed. More from the power. Step one down, Buhari take the power. I shed that blood more than blood I can share. He shared more than good luck which did that power. Yes, he's totally disappointed. Good luck Jonathan is even the starting point of this of our problem. Because I don't know who that power. But wouldn't have entered that seat. Yes, what is happening now? About from body case Tinubu. What is happening now? About Tinubu more than 1,000 something people that are abroad. But have flight tickets. I want to take a lodge. I want to have a go. Onye tinyere Tinubu there. All the good luck put you on that power. Put you on that power. Blood I get shared. I get shared and I get shared. Mbe Buhari on the power. What are you telling me? It's a totally bad luck. Yes. Now let me tell you something. It's that now the whole world, now China, with 1% in prayer. Then Nigeria were almost 90% or thereabout. The other countries were 6% or thereabout. But let me just ask you one question now. In those countries which are 1%, those countries which are 1% and 6% in prayer, get a country hard. Country na wana kata expert keme. Millions of people. Mgbe COVID-19 me, kebo buru ndị mmadụ. Ọ na Nigeria ko buru ndị mmadụ. Upon that Western world, ko buru millions of people, millions of people. Let me tell you something. Chineke anyị na-efe Chineke mmụọ na mmadụ. Ọ na-eme ihe na mgbe ya. Na Nigeria unu na-ekwu okwu, emekwana ndị na-anwụ n'obodo oyibo ma ha nwee issue like this, ga echikwa ek ma wee nwụọ ya takwasara ha. Na Nigeria anwụbeghị ya, sise nwe ha Nigeria. Now we're Boko Haram na ndị ọzọ na akpa ike ya. My brother again, let me tell you something. Stop deceiving people. Believe on each other, believe. Help others believe we have to believe. The anointing oil and the water, holy water, and the sticker is working for those that have faith. It's not no channel, but give on Ineso ndo chana pura mana hade pepera. Ineso ndo chana pura mana hade pepera. Ko yo chepe ni mu no puta boga na pepera. Ineso ndo chana anapura mana and use anointing oil when pepera. Ko yo che use cha oputa megini obiagwa gi. Now good and fine. Federal government of Nigeria won't all provide in the money. Federal government of Nigeria won't all provide in the money. Give one on working no moga ever here no. Unu woro wuru wepụta taa pụtara social media na-akpọ akọtọ ndị na-agbado mbọ na help ndị mmadụ both spiritual and physically. What are you doing? Ke ihe bego na society gị? What have you done in your society? What have you done to make sure that things are upright? Ko wepụta na social media go MB 1 gig pụta na social media make a video send there. I will be actually one day mother. Yes, Bible make a lot of people rise against Christendom, which is you are one of them. Us na born I went touch Siobi. You see can better. Those countries na had that better. How many countries can go man had that better? Unu see that now unu believe that God in the ancestors which is our brothers that were living before that have died long ago.
inspiration ịchọpụta ma onugbo ma ọha anyị na-eri taa mana unu believe na that same God nyekwara mmadụ inspiration ide Bible wee dee the mind of God. That onugbo ha chọpụtara and ọha chọpụtara, is it mind of Satan or mind of human being? Is it not mind of God? Mkpụrụ ọgwụ a rụchara is a standby miracle. Is it not the same mind of God? Ka human being, ka Chukwu nyere mmadụ the inspiration and the power o were reason wee mee gịnị wee rụpụta mkpụrụ ọgwụ. Is it not the same mind of God or mind of human being? Is the same way Chukwu jikwe mmadụ inspiration or whether Bible, whether the mind of God, the word of God, akwụkwọ nsọ ya nọ ntị unu apụtazi na mislead the people. Enwere freedom of worship. Ịmana chi chọrọ ifere ifere onwe gị. But one thing is sure is that anyị apụtago. Christians na arahụ before. Christians are sleeping before, but now we are waking. I apụtago to counter all these false accusation and all this plan unu ji bịa ka unu destroy our people and our youth. It cannot work. Yes, everything is not spiritual. Everything is not spiritual. And when physical war, when spiritual war. Ekenekwa m onye ọbụla na-asị na ya dị Ili Igbo niile ma biko ebe ị nọ na-enene m udo dị ile gị biko kabakwa na-arụ na subscribe kwa na channel anyị na-agba notification gị ka ibe nwee ike na-enweta notification mgbe ọbụla atili video fọm na-asị ka ọ dị Ili Igbo niile mma biko ebe ọbụla nwoke nọ ebe ọbụla nwaanyị nọ ka ọ dị nụ mgbe ọzọ.